Akwụkwọ ilu isi nke 7. Nwa m, debe okwu ọnụ m niile, zobe ihe niile m nyere n'iwu n'ebe ị nọ. Debe ihe niile m nyere n'iwu wee dị ndụ. Debekwa iwu m dịka nwa anya nke anya gị. Kee ha na mkpịsị aka gị niile. Dee ha n'elu mbadamba nkume ebe obi gị. Si amamihe nwanne nwanyị ka ị bụ, kpọkwa nghọta nwaanyị ị maara nke ọma, ka ha wee debe gị ka ị pụọ n'aka nwaanyị na-abụghị nwunye gị. N'aka nwaanyị na-abụghị nwunye gị ka ị na-ekwu okwu ire ụtọ. N'ihi na windo nke ụlọ m na oghere ịnata ifufe m ka m lepụrụ anya, ka m wee hụ n'etiti ndị na-enweghị uche mmata n'etiti ụmụ ndị ikom otu nwa okorobịa nke obi amamihe kọrọ, ka ọ na-agabiga n'ama na nso nkuku nwaanyị ahụ. Ọ bụkwa n'ụzọ ụlọ ya ka ọ na-azụ ije, na chi ojiji n'anyasị nke ụbọchị, n'ime mgbachi nke abalị na ọchịchịrị. Ma lee, otu nwaanyị zutere ya, yiri uwe nke nwaanyị na-akwa iko. Ọ bụkwa onye echeworo obi ya, onye na-eme mkpọtụ ka ọ bụ, bụrụkwa onye na-ewezuga onwe ya. Ọ bụghị n'ụlọ ya ka ụkwụ ya na-anọ ugbu a, n'ezi ka ọ nọ ugbu a, ọ bụ n'ama niile, ọ bụkwa na nso nkuku niile ọbụla ka ọ na-eche anwụ. Nwaanyị ahụ wee jide ya aka, sụtụkwa ya ọnụ, were ihu ihere na-adịghị sị ya, ihe àjà niile nke àjà udo dị n'aka m. Taa ka m kwụghachiworo ihe niile m kwere na nkwa. N'ihi nke a ka m pụtara izute gị, ịchọsi ihu gị ike, m wee chọpụta gị. Akwa mgbaba mara mma ka m gbabaworo n'ihe m ji edina, bụ akwa tụrụ agwa nke ọghọ Ijipt. Ewereworo m mee na aloes na sycamore fesa ihe ndina m. Bịa ka afọ jubiga anyị oke n'ịkwa iko ruo ụtụtụ, ka anyị mee ka obi tọọ anyị ụtọ n'ịhụnanya niile. N'ihi na di m anọghị n'ụlọ, o jewo ije dị anya. O werewo akpa ego n'aka ya. N'ụbọchị ọnwa ndozu ka ọ ga-alọta. O were ọtụtụ ụra ya wezuga nwa okorobịa ahụ ka ọ baa n'ụlọ ya. O were okwu ire ụtọ nke egbugbere ọnụ na nufee ya. Nwa okorobịa ahụ na-ejeso ya na mberede, dịka ehi si aba n'ogbugbu ya, ma ọ bụ dịka mkpụrụ okwu si abịa n'ịdọ aka ná ntị nke onye gbagọrọ agbagọ n'uche ya, ruo mgbe akụ ga-eji gbapụ imeju ya, dịka nnụnụ si eme ngwa ịba n'igbudu, ma ọ maghị na imegide ndụ ya ka ọ bụ. Ma ugbu a, ụmụ m, geenụ m ntị, tọọkwanụ ntị n'ala n'okwu niile nke ọnụ m. Ekwela ka obi gị wezuga onwe ya baa n'ụzọ niile nke nwaanyị ahụ. Akpafula n'okporo ụzọ ya niile, n'ihi na ọ dị ọtụtụ ndị e merụrụ ahụ ka o meworo ka ha daa. Ndị nwere ume ka ndị ya niile egburu egbu bụ. Ụzọ niile nke ala mmụọ ka ụlọ ya bụ, na-arịdaru ime ụlọ nke ọnwụ. Isi nke 8. Amamihe, ọ dịghị akpa oku. Nghọtakwa, ọ dịghị eme ka olu ya daa ụda. N'elu ebe ndị niile dị n'elu akụkụ ụzọ, n'agbata ụzọ niile ka o guzoworo onwe ya. N'akụkụ ọnụ ụzọ ámá niile, n'ọnụ ámá obodo, na mbata ọnụ ụzọ niile ka ọ na-etisipụ mkpu ike sị, ọ bụ unu mmadụ ka m na-akpọ oku. Olu m na-adakụkwa ụmụ mmadụ. Unu ndị na-enweghị uche, ghọtanụ ezi ihe. Unu ndị nzuzu kwa, meenụ ka obi unu ghọta ihe. Nụrụnụ, n'ihi na isi ihe dị iche iche ka m na-ekwu. Nsaghe egbugbere ọnụ m ga-abụkwa ihe dị iche iche ziri ezi. N'ihi na eziokwu ka okpo ọnụ m na-ekwu dịka onye na-atụgharị uche. Ọzọ, ihe ahụ nke egbugbere ọnụ ka mmebi iwu bụ. N'ezi omume ka okwu niile nke ọnụ m dị. Ọ dịghị ihe na-ezi ezi ma ọ bụ ihe gbagọrọ agbagọ dị n'ime ha. Ha niile pụtara ihe n'ebe onye nghọta nọ. Ha zikwara ezi n'ebe ndị na-achọta ihe ọmụma nọ. Nara ịdọ aka ná ntị m, anarakwala ọlaọcha. Narakwa ihe ọmụma karịa ọlaedo ọma họpụtara ahọpụta. N'ihi na amamihe dị mma karịa rubi. Ihe niile kwa
nke na-atọ mmadụ ụtọ, ha agaghị aha ya aka. Mụ onwe m bụ amamihe mmewo ezi uche ebe obibi m. Ọ bụkwa ọmụma ihe izuzu dị iche iche ka m na-achọpụta. Egwu Jehova bụ ịkpọ ihe ọjọọ asị, mpako na nganga na ụzọ ọjọọ, na ọnụ na-ekwu okwu ịgbakụta Chineke azụ ka m kpọworo asị. Mụ nwee ndụmọdụ na nzube ihe, mụ onwe m bụ nghọta, mụ nwee ịdị ike. Mụ ka ndị eze ji abụ eze, ọ bụkwa mụ ka ndị na-achị achị ji enye ụkpụrụ bụ ezi omume. Mụ ka ndị isi ji abụ ndị isi, ha na ndị a maara aha ha bụ ndị ikpe niile nke ụwa. Mụ onwe m na-ahụ ndị ahụ n'anya bụ ndị na-ahụ m n'anya. Ọ bụkwa ndị na-achọsi m ike ga-achọta m. Akụ na nsọpụrụ dị n'aka m, akụ nke na-adịgide n'onye ezi omume. Mkpụrụ m dị mma karịa ọlaedo ọma, karịa ọlaedo a ṅụchara aṅụcha. Ihe omume m dịkwa mma karịa ọlaọcha ahọpụtara ahọpụta. N'ụzọ ezi omume ka m na-eje ije n'etiti okporo ụzọ m niile nke ikpe, ime ka ndị na-ahụ m n'anya keta ihe dị adị, ka m wee mejukwa ụlọ akụ niile ha. Jehova nwere m na mmalite ụzọ ya, tupu ọrụ ya niile site na mgbe ahụ. Site na mgbe ebighị ebi ka e mere m ka m guzosie ike, site n'isi mbụ tupu ụwa adị. Mgbe ọ dịghị ogbu mmiri ọbụla dị, amụpụtara m. Mgbe ọ dịghị isi iyi ọbụla dị nke jupụtara na mmiri, tupu eme ka ntọala ugwu niile bamie n'ala, tupu ugwu nta niile adị ka a bụpụtara m. Mgbe oke emeghị ụwa, maọbụ azụ obodo, maọbụ mmalite aja nke elu ụwa dum mmadụ ubi. Mgbe o doziri eluigwe, n'ebe ahụ ka m nọ. Mgbe o nyere ụkpụrụ sị, ka ihe gbara gburugburu dịkwasị n'ihe ogbu mmiri. Mgbe o mere ka mbara igwe sie ike n'elu. Mgbe e mere ka isi iyi niile nke ogbu mmiri dị ike. Mgbe o ji kpara oke osimiri oke ya, ka mmiri wee ghara ịgabiga okwu ọnụ ya. Mgbe o ji tọọ ntọala ụwa ụkpụrụ, anọkwa m n'akụkụ ya dịka onye ọka, m wee bụrụ ihe na-atọ ya ụtọ kwa ụbọchị, na-egwuri egwu n'ihu ya mgbe niile, na-egwuri egwu n'elu ụwa dum mmadụ bi n'ime ya. Ihe na-atọ m ụtọ dịkwa n'ebe ụmụ mmadụ nọ. Ma ugbu a ụmụ m, geenụ m ntị, n'ihi na ihe na-agara nke ọma ka ndị na-edebe ụzọ m niile bụ. Nụrụ na ịdọ aka na ntị, wee mara ihe, unu ezekwala ya ndụ. Onye ihe na-agara nke ọma ka mmadụ nke na-ege m ntị bụ, n'ịmụ anya n'akụkụ ibo ọnụ ụzọ m niile kwa ụbọchị, n'iche nche n'akụkụ ọnụ ụzọ nke ọnụ ụzọ m niile, n'ihi na onye na-achọta m achọtawo ndụ. Ọ ga-ewepụtakwa n'aka Jehova, na ihe ya ga-atọ ya ụtọ. Ma onye na-emehie megide m na-eme mkpụrụ obi ihe ike. Ndị niile nke na-akpọ m asị na-ahụ ọnwụ n'anya.